Wonders shall never end. Tụgharịa n'asụsụ Igbo. I don't want peace. I want problems always. I don't know how to do it. Sụọnụ Igbo n'usoro Igbo. I don't know. I am wounded too much. Ihe ebube makwa dịkpọ ya ife ịtụnanya amambi ma isikwa na amambi ebi. Ife ebube makwa na ife ịtụnanya amambi ebi. Kedu ọzọ njụ gị? Male lizard ngwere nwoke kedu ihe Igbo na-akpọ ya n'asụsụ Igbo? Central Igbo ka ị ga-asụ. Isuo Igbo ndị n'ike ịda ya. Central Igbo ka ị ga-asụ ka ihe bụ male lizard. Lizard n'asụsụ Igbo bụ ngwere. Ngwere nwoke kedu ihe ndị Igbo na-akpọ ya? Ya mbamba ngwere ya. Inunube ya? Oke ngwere ọ yawa. You be mumu. Ngwere nwoke na ana Igbo ka a na-akpọ akatikpo. Akatikpo. Male lizard akatikpo. Central Igbo na-akpọ ya akatikpo. Ngwere a isi ya na-acha mmemme. Akatikpo bụ afọ ya. Minimum n'asụsụ Igbo. Minimum. A na-akpọ ya. Let me just say obele ihe. Minimum n'asụsụ Igbo bụ opekata mpe. Fọdụdalia. Ma politics n'asụsụ Igbo bụ ndọrọndọrọ ọchịchị nye m ofere ịsatara ofu. Yes. Ekwefu ọfịala arụ na. No. Public. Gịnị bụ public n'asụsụ Igbo? Hi. Nzukọ. Ụfọdụ ofu. Kedu onye bụ traditional prime minister n'asụsụ Igbo? Kedu film na we Onowu. Onowu. Onye akwa onye Igbo ifuna nke mbụ public bụ ọhaneze. Nke abụọ traditional prime minister bụ Onowu. Nye m ofu jide ofu. Ifu na ịnweta ogodo ego na. Thank you. Daalụ. Kedu ife ndị Igbo na-akpọ miro? Gịnị bụ miro n'asụsụ Igbo? Oyiyo. Miro n'asụsụ Igbo bụ ugegbe. Ugegbe mana isi na oyiyo ọ tara mama onye ke kpọrọ ya. Bottle. Gịnị bụ bottle n'asụsụ Igbo? Okpokoro. Bottle bụ onono. Onono onye bottle. Eziokwu. Kedu ihe Igbo be anyị na-akpọ gịnị bụ prison n'asụsụ Igbo? Prison n'asụsụ Igbo. Ụlọ nga. Mana amalụ na asa ya n'iro ịdagi ya. Prison n'asụsụ Igbo bụ nga ma ịkpọ ya ụlọ nga enwetara ya. Gịnị ka Igbo be anyị na-akpọ pen eji ede ife? Mkpịsị. Pen bụ mkpịsị odee. Ọsị na mkpịsị. Bịa nọ naanị ebe a. Dị naanị lebe afịa. Mana ọkwa mmụta gị kịta. Trumpet n'asụsụ Igbo. Trumpet. Opi. Igbo nzube gị ga-asụ Central Igbo. Opi. Nsogbu dịkwa. Isi na gịnị? Opi. Nwege ntị. I am wounded too much. Trumpet bụ opi. Mana ị na-akpụ ya opi. Ka ebe a ga-eme ya? Ị mara? Ka ebe a ga-eme ya ọ sị na opi. Asịsị ya bụ opi. O nweta ya ka ọ dara ya? Opi na opi ofu ihe. Ọ bụla ofu ihe. O nwere ihe ọzọ okwukiri kịsa opi ahụ. O nwere ịghọta? Ibe m bụ m ga-enye gị afọ ya bụ opi. Ịkpọ opi amalụ m asịrị m echetara m na ịzụtara ya. Kedu ihe ndị Igbo anyị na-akpọ zinc eji arụ ụlọ? Gbamgbam. O nwetara zinc bụ gbamgbam. Chameleon, ọnwa anụmanụ na-akpọ chameleon. Kedu ife Igbo na-akpụ ya? Central Igbo ka ị ga-asụ. Oguba. You be mumu. Chameleon n'asụsụ Igbo bụ ogwumagala. Kedu ihe ndị Igbo anyị na-akpọ politics? Gịnị bụ politics n'asụsụ Igbo?
Politics. Ndoro ọchịchị or something like that. Or something like that also n'asụsụ Igbo. Gịnị bụ politics n'asụsụ Igbo? Ndoro ọchịchị. Ndọrọndọrọ ọchịchị. Nke mbụ njụrụ ya bụ minimum n'asụsụ Igbo bụ opekata mpe. Fọdụdalia. Ma politics n'asụsụ Igbo bụ ndọrọndọrọ ọchịchị nye m ofuru ịsatara ofu. Yes. Ekwefu ọfịala arụ. No. Nwanne subakwa Igbo ọnụ subakwa Igbo diọkpa subakwa Igbo nwanne subakwa Igbo nwanne nwunye m subakwa Igbo ọnụ subakwa Igbo enyi ya subakwa Igbo